Ndewonu ụmụnne m, anyị abịakwa ọzọ n'ụbọchị taa n'oge jee chọọ ife ị ga-eme the phase 3. Akwadoro m agbade taa wee bịa maka na nke agba nke ịtọ bụ maka ndị nụrụ di na nwunye enwere ife na-eme, okwedo nke di ya na-eme aka ma nke nwunye ya na-eme aka. Ife eji mara Igbo wee ịgba mbọ ma nwoke ma nwaanyị. Mgbe eziokwu achọrọ m ka inye bụ advice. ọla bụ Igbo ndị be anyị daalụ nọ na isonyere anyị n'ụbọchị nke dịka taa. Ọmụaka bụkwa Alfred Williams, onye eji ga-achọ ihe ị ga-eme wee malụ. Ọtụtụ ndị na-akpọkwa m Bobo J, mana adize concept anyị wepụtara now eji ga-achọ ife ị ga-eme wee malụ m na igwe okwu nke social media. N'ụbọchị dịka taa ka my co-anchor wee na-ekwu, ọ bụghị sọsọ youth ka anyị na-emerụ this program, ọ dị yakwalụ ma ndị nụ di na nwunye, because ọkwa otu aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja mere wee baa na ọnụnụ di na nwunye. So gị bụ nwoke, gị bụ nwanyị, ị na-ediri ịchọ ife ị ga-eme. Ọ dịrọ ọrụ sọsọ nwoke ị na-eweta ego n'ezinụlọ, ọ dịrọ ọkwanụ sọsọ nwaanyị ị na-eweta ego n'ezinụlọ. N'ihi na Igbo na-atụ inu wee sị gịnị, na ọ bụ aka nri kwụ aka ekpe, aka ekpe akwụ aka nri. Gbam. Anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. So gị bụ nwoke, gị bụ nwaanyị, ị ga-achọ ife ị ga-eme wee na-akwado ezinụlọ gị. Oke, ụmụnne m na-anụgo ka o si ada, maka na jee chọọ ife ị ga-eme okwu pere mpe daa ụda nke nnekwu, ma wuru nnekwu okwu bara uru na isonye n'ife a na-ekwu. Kịta achọrọ m ka inyefe adụmọdụ bụ ndị lụrụ di na nwunye, ife ba nwere ike ime ya dịfa easy to learn n'ọnụ oyibo, to grab money to support their partner. Isi m kwuo n'okwu nke anyị weta, ihi na isi na o nwere okwu ọdụ ga-achọ ihe ị ga-eme ma gịnị, ọdụ mkpirikpi, mana ihe dị n'ime ya dị agidigi. So ọ bụrụ n'okwu nke a ga-eche ekikwa ọkpụkpụ aka onye nwere ife onye ga-emenwu na nke ọ ga-emenwu. Mana mụnwa ada adị on a side na nwoke maọbụ nwaanyị ga-anọzụ n'ụlọ kụtie aka na-asị mba na nwunye m na-agba mbọ, ọ mba na di m na-agba mbọ, ọ bụla ọlụ ofu onye. Gị bụ nwaanyị nọ n'ụlọ, ịnidiri iche echiche, chepụta ife ị ga-eme wee na-asọpọtụ di gị. Gịwa bụkwanụ nwoke nọ n'ụlọ bụ di, gịwa bụ onye isi ezinụlọ. Ị gaghị anọ n'ụlọ lapụ nwunye gị ọ na-ebu ezinụlọ gị sọsọ ya. Mba, nke a bụ omenala bụrụ alụ n'ala Igbo, na nwoke ga-anọ n'ụlọ, ọ bụrụ nwaanyị ọ nụtara anụta na ihe nri. Na gụwa ịjụnụ ihe nwoke maọbụ nwaanyị nwere ike ime wee na-asọpọtụ n'ezinụlọ. A sị gị na ọ dị n'iche n'iche. A sị na ọka akala nwaanyị ka ọ na-atụkwasị di, ebere akụ, ebere nwata mata ebere nkụ, nnukwu mmadụ bute nnukwu nkụ. So gị bụ nwaanyị, ọ bụrụ na ị na-anya na ị ga-akpawu isi, ị ga mụọ ịkpa isi. Ọ bụkwarị na ị na-anya na ị ga-emewu kwilikwili, nke onyeisi ala, nwunye onyeisi ala kwuru, ọkwa gị kwuru, ị ga-emebe kwilikwili. Ọ bụkwarị nọ akala, ị ga-nyebe akala ghaba ma ọka wee nwee ike mee gịnị na sọpọtụ di gị. Bikos ikpuota ma ọnwụọ n'afụfụ na ọ na-agbagharị na-achụta ego ihe ị ga-eri, ị ga-enyewukwa ụmụazị ahụ nri. Gị bụ nwoke, ịlapụ nwunye gị ọ na-ata afụfụ, ma gị wabụ nwoke ị ga-abawu ime afịa kwa abalị. Gị bụ nwoke ị ga-abawu n'ime afịa buo simenti, bikos o nwere ọtụtụ ụmụ nwoke bụ ha wechara mọzụl wee ike n'isie ike niile ha si, mana ebe ha ike ha na-abụ na ebe nwunye ha ekwu ebere ife otigo nwunye ya kpa. Mana ị gaghị eyuzuwe ike ahụ iwere were ya wee gaa chọọ ife ị ga-eme. Ọ bụgodo mekanik, ị ga na-ebu injin blọk, ịbanye mgbuke obosi, o nwere ndị ji ike ata alụ, bikos ịbata ebe a
ị ga-afụ dimkpa na abụọ ebulu injin machine injin ịma na injin moto dị heavy dimkpa na abụ ebunie ya mana ọtụtụ ụmụ nwoke ga-anọ n'ụlọ ike ha were a na-eleka so gị bụ nwoke gị bụ nwaanyị ị ga-akawa alụ nene nke ị ga-eme wepụ ifele n'anya ọ bụla ị na-ekwu amaghị m ihe ndị mmadụ ga-ekwu amaghị m ihe ndị mmadụ ga-ekwu ndị ọzọ nna onye erilo nni ga-anọ n'ụlọ wee chebe echiche mebe ajọ ife and nke a ga-aka gị njọ bụ nke free beans a na-enye n'ụlọ mkpọrọ maka na ọ ịnọrọ n'ụlọ chee irilo nni gị bụ nwaanyị gị bụ nwoke ụmụ gị erilo ihe ọzọ ga-eme bụ gịnị ichebe ajọ ife and ị ga mee nke ahụ aka kpara gị eburu gị ga dọwa gị n'ụlọ mkpọrọ ụmụ gị ahụ atagbuo onwe fa n'ahụ so ọ ya ka m ji na-ekwu onye ọbụla ga-eme gịnị ga chọọ ife a ga-alụ oke ndị be anyị na-agasị na ịgbọrọ ibe nwunye ata daalụ nwanne m ịgbọrọ ya ịkpagisi gị ya na ngaba dị iche iche you really touch them in several different aspects. Onye ọbụla chọọ ife ọ ga-eme nwoke ya ejem na ọgbọ afịa mee offload afụgo m onye menye eziokwu na Ghana na timba on daily basis ọ na-eji more than 10,000 15,000 every day gakwuo n'ọgbọ tomato dị n'Ọnịcha butuwe ngwa afịa paakị alụ mmadụ butuwe ngwa afịa paakị alụ mmadụ okwu agwụ ọkụwasị ise afịa mechie ọbụla ego ya na-ana o mekata ya o nwetakwuwe shop ọ banye n'afịa ọzụwa afịa ọ zụwagokwa afịa amagokwala ya ọ bụ ifele bụ ihe dowelu ọtụtụ ndị mmadụ n'ọnọdụ ha nọ n'ụbọchị dịka taa ifele ama m ọtụtụ ndị mụ na ha finish school ọ na-aga mfụmasị ọ kamera ka ị na-esezi ọ kamera nsị ịchọ ka mme gịnị ka m afụlọ ọrụ ịchọ ka mmezie gị mana ha mara na kamera ahụ m na-ese na o were ego m na-eweta na ya o were mkpa ọ na-egbolu m a na-ajụ m ọ ka nnọzi alụlụ ụlọ ọ bụ ifele bụ ihe na-eme some people ha ga-aga chọọ ihe ha ga-amụ onye nke ịkpọrọ si ya bịa ka m kụziere gị ọrụ ọ sị gị at this my age nna agbada a na-amụ aka ekpe na nka nna adekwe m akụkọ o nwere ihe ndị be anyị na-ekwu mgbe a sị gara ọtụtụ ndị amaazị inu ahụ a na-atụ na ngana kpuchie ute agụụ ekpughe ya mana kịta a na-asịzi na ngana kpuchie ute alụkwasị ya alụrụ ala ma na-alahụ ụla oh yes abaka bụ ngana kpuchie ute alụkwasị ya alụrụ ala ama na-alahụ ụla which na ọ bụghị aka ọnụ ndị Igbo ọ bụrụ njirimara Igbo ọ bụrụ njirimara ndị Igbo my brother ọ bụrụ njirimara ndị be anyị onye ọbụla ga-etete n'ụla wepụ ifele ga-agbaba mbọ no matter how it is no matter how the situation of this country dị gbara mbọ ị ga na-agba mbọ ihe eji mara ndị Igbo gị ị ga-amụ nke a mụọ nke a mụọ nka ọ bụ na ị mụọ aka ọrụ nka ịmụọ nke a mụọ nke a abịala nke a abịa iwetara ego na nka iweta na nka ọ ya ka eji mara ndị Igbo ekenekwa m ọzọ nnọkwasakwa daalụrụ nwanne m nwoke ịgbọrọ ya ikwuchaghị ya na ngalaba tụpịa anya ọnụ ịnya ụnyaahụ nsị wee kụpịa anya ọnụ maka ọ na-ekwupịara ya ọnụ ọwụrụ otolonu so nwanne m nwoke na nwanne m nwaanyị unu anụgo ka o si wee da gị onye n'ụdị gị onye nụ nwaanyị ụmụ nwaanyị echezina di gị n'ife niile maka na agụụ ya egbukwa gị enweghịzina nwoke ọrụ na o wetara wetawanị maka na iweta o weta unu achụwa agụụ chụpụ agụụ n'ụlọ o weta iweta achụpụ agụụ o weta iweta achụpụ agụụ o nwere ife ndị mmadụ amarọ n'ife gbasara ọrụ aka nche ịkpatụwe ya aka ife ọrụ na ị na-alụ were ezie family one or two of your child ya join ya nwa ahụ enwego aka ọrụ easily ọ dịzịa ka ife dị na lineage ifu ka ọ ga-esi nwatakịrị a esi na-alụ dị ọrụ ọ dịka in fact o gosighị that he or she was born inside that thing with it o were nke a o ya eji ya wee mee gịnị zụnwuo onwe ya n'akwụkwọ mana ndị mmadụ amarụ maka ụdị ibe ụfọdụ amazụkwa nne ya ị mana ebe a nọ nna m na-alụ kapịnta
rụọ na gọọmenti Ministry of Works. My dad sụrụ m ana m alụ kapịnta, mana ọtụtụ ndị amala nke a. Ana m akụ hama ebe a nọ, nchọ ịlụ oche tebụl m ga-akụ ya, furniture work aga m alụ ya na aka m, mana ọtụtụ ndị amalụ. Aka ọrụ bụ ihe eji anọdụ n'ala Igbo. And onye isi ala bụ Soludo na-ekwusi ike oge ọbụla ebe ọbụla ọ ga, ọ sị gị gịnị, gaa chọọ na ọrụ unu ga-alụ, gaanụ chọọ ọrụ unu ga-alụ n'aka aja aja na-ebute ọnụ mmanụ. Onye eji mmanụ ndị Igbo ikwuchaghị ya. So ụmụnne m, unu abụọ ka o si wee zoo gbachaa n'ụbọchị taa maka ndị nụrụ di na ndị nụrụ nwaanyị. Ị na-eche ndị be di gị ma ndị be nwunye gị ka va beta owe ọkụ ibe eji mara ndị Igbo. Ibe eji mara ndị Igbo na nwoke na-agba mbọ, nwaanyị na-agba mbọ. Ọ ya ka eji mara ndị Igbo. Nnọnụ, daalụnụ ka unu si sonyere anyị. Biko sonyekwanụ na anyị n'oge ọzọ na-abịanụ. Ma okwu ka dị n'ọnụ, unu ya amụtalịla ife, bute na oche. Daalụnụ, ekene m unu. Daalụnụ ndị be anyị. Unu echefukwana ị na-agbasa ozi a ka ndị ọzọ wee na-esonyere anyị, wee na-anụ ihe nke anyị na-ewepụtara unu n'oge ga-achọ ife ga-eme.